Emene, ị na-enweta this video gị na-share ya. All the very important na share this video. Unu afro this woman unu na-afụ na ewerego mma wee gbuo die. Ife na-eme n'obodo a na-akwado ekeresimesi. Ọ bụrụ ihe arụ ka anyị ga na-anụ all the time. Unu afụgo n'ife na-eme na family. Unu afụgo n'ime ife na-eme na family. Ọ bụrụ na elelu anya ọfụma na ị ga-achọpụta na ife na-eso okwu ga-abụ ife na-enweghị isi. Ife na-eso okwu ebe a ga-abụ ife a ga-handle ga-abụ minor thing. But due to obi ọjọọ na things juru human being ahụ, onye nke anụ ewerego mma wee sugbuo die aka akpara gị ya. Ife na-eme n'obodo. Share the video. Share the video. Okay. What's up where you went for you? Abraham Ojo. I go catch out two man. She go catch up? Yeah, the be inside the and so fet now take two people part three. And that can host. What do you man? You man, you don't run away. The window they be outside well where the woman So for escape.